Maybe she not know your name. Okay. Anambra. They were phone gonna like a lazo. Nobody how I remember but you have what? We are nala. Don't know. Can up an ebishi dog or bucket teenage and young and shinabal. Yella mamre. What can you cook in hand on his shebe wall? I drag a hand on his shebe or bucket. Yeah, what a fun of. Go. Mesoma. Messamania. Okafu. And therefore, 25. a molo mole. Come before mom. A gallo log who treat infection number. I got gum. Hello, Harry Patra here. I'm meeting fashion everyone. Infection, Patra, gets me in a treating fashion. In a treating fashion, a piagaraga. Hello, infection, a pie here. Give Yanga what see the treating fashion. I'm more like I'm whole log with treating infection. Elenga Patra here. I will go Loria, staff, Elenga, we can't want me. Bishop, I'm on my affair. Gage us a guy no log. Am I infection, epa, it treating. Am I infection, it treating no log. I'm checking. Otele by infection. Lanya, listen. It's good life. Listen to me. Imra that Noria the game Lanya from today, Lanya after this interview now. They go log with mega lab or lab hotel. Second, Otele. after me infection it treat last. When I hang back now, say mega what doctor I'm saying mega lab or gonna Otele. you want your bear. Onimo State. A bed Nemo state. Ameri. A bed Amere. Our mama. I'll get a nana you became half roll on Nana Gabrina. But I'm my parents be a bin. Ah? One of my parents be a bin. No. Italy member. Ba. Italy member. Get dollars as come back. If you are happy, get your man to you. Oh, the MP. Oh, yeah, can do. Italy member. Mba, Bishop. Mba. Get a can, Nka na amụ ọrụ. I don't get a camo. Baking and decoration. Decoration on wedding call Keberia. Ma both nke wedding ma nke birthday nke otu ọbụla isi wee chie. Say birthday on Keberia look on wedding. Chineka bag could it get Fancha niile. Otu ọbụla isi chie. they can decorating a man home and another one man. Yes. I hear more. I can get to get out of Haganam. Sorry, I'm amụ decorations nke otu ọbụla isi wee chie. What I want any more. Be decorating the man home and a wedding. Umunega diola.
Some kamuta. It was only daughter. Only begotten the daughter. Okay, no man. A lot of this special in area. Oh, sir. Okay, one area, sir. Area acro. Area acro. Chiwata. Pile or dagger. Mba. Imele wine and wine and bo. Mba. Ị ga-arụ onwe gị aka n'otele eshi n'imi. Mba. Ị ga-apị nwaanyị ibe gị aka n'ara. Mba. Nwoke omele gị taa. Mm-mm. Nwoke metụ gị pere mbọ. Mm-mm. Ndị mpa ha ji akpọ gị oku. Mba. Mmadụ ole tara gị? Sọsị abụọ. Aha ndị tara gị. Chibụzọ na Ebuka. Eji ehihie taa gị ka eji abalị taa gị. Abalị. Nke ọzọ abalị ka abalị. Ara nwata ka a na-ata gị ihe a. Ọ mgbe midnight ka ọ wụọ abalị jiwere ejiwe. Ọ na-akụ that kind that 12 bụ ka Chibụzọ jiri eme m. Mana Ebuka bụ that kind 10 ka o jiri eme m. Otele a na-ata mgbe ndị amụsụ na-agbagharị na mgbe ọjọọ na ndị nwụrụ anwụ dị asụta. Ije eyi pant. Ije eyi pant. Ana m eyi pant. Ego enyela odi mkpu ị na-eti. Anakwa m eti mkpu ma ndị nụ m anụ. Elekwele mkpu ishe eti mkpu ebe ataghị gị n'ime abalị. Ebe ọ ga-ewu 12 o'clock 1 o'clock mgbe a na-eji abakpu gị ataghị. Lekpa iji eti mkpu ebe mgbe ndị mmụọ gafere chere Chineke agbaghị ọkụ ebe mgbe ndị mmụọ jefegharị gị bịa ka eji abụghị otele ata mmanụ. Genotype gị. AA. Blood group gị. O positive. Obodo isi na ya. Ọka. Ebe na Ọka. Amaobi Ọka. Ebe na Amaobi Ọka. Side Divine Street, Divine Hospital side. Ego enyela odi mkpu ị na-eti. Maybe school. Kpọọ nọmba gị. 070 37 56 51 68. Hello, Bishop. Yes, jide ọchị gị ahụ. Jide ọchị gị. Kwa ihu nnọọ ka ndị nrụ ha na slọta ebira nga akpọ kwesịrị ọ na-akpọga m Bishop. Ya ga-ewere ntakosi eze bịa echere gba. Jide ọchị gị ahụ ebira nga bịa ememe ihe a. Iche ndị egbu ha nọ na slọta. Bishop, okay, Paul. Kelere onye. Dewe fọdụ gị lala gị bili ọtọ gị la azụ. Dị mkpa bili. Dewe fọdụ gị lala. Bishop, chelunu igwe n'iwe. Lakọdị azụ ọzọ. Ụkwụ gị ka eyikpere na-atụ. Ana m agba bọọlụ. Ụkwụ gị ka eyikpere n'ụkwụ ihe ụkwụ ọkụkọ ka eji agbagha bọọlụ. Ụkwụ ọkụkọ na ụkwụ ayịrị atọ ka eji agbagha bọọlụ amaghị hụ gị ụkwụ gị sị gbagha wichi bọọlụ. Esh, achọ m n'ọsasa ahụ ya. Ele. Mba ji m agba bọọlụ. Ịgbagha bọọlụ hụ nwaanyị lụrụ gị na-agba mgbe ị gbatara nụ nwaanyị na gbagha bọọlụ. Gịnị mere gị n'ụkwụ ọkụ dọla gị mbụ?
Mba kwa bishop, ọ tam dịkwa mma Agbago dọla gị mbụ Chineke agbago ọkụ. mba ọkụ ọ dọbara m mbụ. Gịnị takwara anụ gị ụkwụ? Bishop ama ọ bọọlụ. Bọọlụ tara gị ụkwụ. Bịa were fọnụ gị. Ele otu aka ya dị nnọọ ka onye ji efu aka. Daalụ. Elebishina nọ ya n'anyị. Anọ m Germany. Iwe onye ebe? Amụ ya Anambra steeti. Ebe na Anambra? Agụrụ. Ebe na Agụrụ? Manchi. Ebe na Manchi? N'ọhụ ana. Izuola ohi mbụ? Mba. Nne gị na nna gị ha dị ndụ? Nne m dị ndụ ma nna m anwụọ. Nna gị nwụọna? Nna gị nwụọna? Ndo nna. Ndo. Gịnị gburu nna gị? Heart attack. Family of ọbara mgbali elu obi mmapụ gburu nna. Nna gị ọkara nka nwụọ? Ọkachakwa nke 68. Ọnwụ ike na family. Mkpụrụ amụghị ọha ka nke ewu ka nke nnama. Nke ihu. Mkpụrụ amụghị ewu na family. Iji agba ncha? Mba bishop. Iji ata akwụla? Atakwara m mgbe nọ Dubai. Otego. Iji ata akwụla? Gị gwa m nọ mgbe ị nọ Dubai Chineke agbaghị ọkụ. Iji ata akwụla? Dibịa ka lekpọ ọrịa isi ntụtụ ịlaghị ahụ. Ị gara Dubai lahụ isi jeburu isi na-alaghị ala gawakwa Germany mgbe ị nọ Dubai. Ịbịara gwa m sị ị gala country by country furu mkpụrụ amụ ego gara gị ọhịa iji ataga chere Chineke agbaghị ọkụ ma bingo. Kwa ihu ka onye fọkụnaiza nwụrụ anwụ. Otu ihu ya dị nnọọ ka onye na-eti na taya moto ga bịa gwa m sị mgbe ọ nọ Dubai. Simple question eji ata akwụla instead of wepụ aka n'ọnụ gị. Bishop, adabata. Wepụ aka n'ọnụ gị. Tara ga bịa gbere m aka n'ọnụ. Furu ihu ndị fọkụnaiza na-agbagha na taya tipa bụ aja bịa bịa gwa m sị mgbe ọ nọ Dubai. Simple ajụjụ m jụrụ gị ga-enye m ansa gị bịa nga akpọ ekechi anya. Dubai your country. Ọta akwụla. Ọta akwụla na-akwụ ụgwọ. I butela ọrịa mere m gị igberi mbọ. I butela mere gị. Nna agwa gị ihe gị na-ele anya ebe ọzọ. Mba. When you're ready, you get